mụ na ulu gara ekwu okwu mmala ebidola akọwara ulu maka agwa m ulu ihe anyị na-ekwu ebe awụ ihe kwesịrị ka onye Igbo nwa onye Igbo na-eme iburu ezigbote nwa onye Igbo enwere agwa elere ụwa anya li kwesịrị ka ile eme agwa nwa onye Igbo kwesịrị ile eme nwa onye Igbo ọbụla nwaanyị ma nwoke ịgaghere okenye ị ga-ekele okenye nwa onye Igbo ala agbaghị okenye okwu n'ụdị ndụ ọjọọ ọ bụ na o wudoro okenye arụrụ ala ịlarụ obe ulu ije gwa nne ụla nna nwa onye Igbo anaghị eme aka ọlụ lahịa ike ọlụ lahịa a na-ewu ilo ike ọlụ lahịa adụ ka agwụ ịfụ ahịa o nwere different things ndị Igbo ntinyere and o kwesịrị ọ bụrụ na ile eme akpa agwa Chineke na-achọ ka anyị na-akpa ndị onye Igbo ka ọ bụla onye Igbo nọ onye Igbo a na-eme ihe adịghọ mma mụ wuo na-asị ma ụmụ nwaanyị ndị mma eji aga eji ịkpata ego ejighị eji ya akpata ego eji ebu ihe Chukwu mere ka ọla achọ m mana ịtọ ị ga-eme ka ọ dị mma na ụdị na ị ga-ebugodo ụzọ lụọ ji marriage ọwụla ịgala ịlụ ji wuola eme eji ọ dụghọ mma onye ka ndị mmemme enyi na-ezo ezo mana ị bụrụ nwa agbọghọbịa na-eme enyi fụta waga ụmụ ụwa niile na-ahụ ụlọ ya eme enyi ịsoro jia pantị ile egosi ụwa niile eli ya eme enyi iyiri efe ịpafụta ara ile egosi mmadụ niile ị marụla ivurokwa ụzọ wefutere ihe arụ ụfọdụ ụmụazị ụmụ nwoke ịgajia iwefute ije eruo nwaanyị ịlụọkwa nwaanyị alụ ile ewefute ụmụ ụwa ala ahụ ihe niile ahụ adịghọ mma ejie a na-eme ike ime enwere legal ejie ịlọrụla peji ma ọ wụla ịma ihe nwu legal ejie wu ejie Chukwu nsainere ọlọla ime ọlọla marriage mana o nwere ihe anyị ma ekwu adị ama liya eje ụka ma ọla ịla ha eje ụka wụrụ nwa agbọghọbịa ahụ ụwa ala akọwa ọka o kweghị win control ikwele ka nwaanyị bịa bido kpatụwa aka nwaanyị kpatụwa nwaanyị aka n'ahụ nke a ọ dụghọkwala mma maka nwaanyị bido kpatụwa aka n'ahụ aka nwaanyị la aka nwoke abụrụ ofu ọ ga-ahịawa ahụ ikwete ka nwoke kpatụwa aka n'ahụ and Chineke emegwi lụọ nwoke kwesịrị ịkpatụ nwaanyị aka n'ahụ ma nwaanyị kwesịrị ịkpatụ nwoke aka n'ahụ mana nwaanyị na-abụ gatụkwu kpatụwa onwe ha aka n'ahụ ọ bagokwalili ihe arụ ejie nwaanyị na nwaanyị wukwa ihe arụ ndụ oke egwu ejie nwoke na-eme nwaanyị ma ọ bụrụ na nwa ahụ alụbeghị ji ọ eziokwu na ọ dụghọ mma mana ọ wụghị ihe arụ ihe anyị ji achị ụmụazị gba ọsọ wule enwere 1 Chineke achịlọ ọdụghọ mma ị na-eme ihe Chineke achọghọ 2 ọ bụrụ na nwoke ahụ kpatụwa aka ịdị ime ịmụọ nwa mgbe ị kwesịghị ịmụ nwa 3 ọ bụrụ na ala akpatụwa aka mgbe niile ị nwere ike bụrụ ọya maka na nwoke ahụ amala eleruwa anya dịka o si kwesịe mana ọ bụrụ na nwoke awụ jiwu ọ bụrụ na ụlọ avụvụta ọya ụlọ aga ụlọ ọgwụ gwọ onwe ụlọ ọ bụrụ na ụlọ abụ nwee nsogbu ụlọ adụ hapi fọtawagachilekwa ulu anyị awụghọ ndị ọcha mmemme ha meme oyi ha achịla ọya iwu ji ha fọtaka niile ụwa amarụ ha ọwụghọ ka obodo anyị nchedo mana ebe ọ wụrụ kama ị ga-eji gakwuru nwoke na nwoke nne gakwuru nwoke na nwaanyị biko kama ị ga-eji gakwuru nwaanyị na nwaanyị nne gakwuru nwoke na nwoke ejie a na-eme l'ike na amụ onye aka mma karịa nke ejie utu mma abalị ọkwụ nshi onye nwekwara ike gaa jiji wa ahụ ahafụ ka o sopozuru mebe ụka ọzọ ọrụ ụka ọdụ esiri nwoke a ya ka anyị jichira marriage is not a slavery marriage abụghị ihe ị ga-awa ịbanye n'ime isi lord will die affairs ọrụ nke nwoke ka ọwụ ihe niile nwunye nwụnshiw mee ka ihe emi ọshiw mee wala ọkwụ nshi ememe nwaanyị nwoke ashiw ego mebi na iba imebi ihe niile mee ihe ndị right na marriage makala ọ bụrụ na ị buru ụzọ wute ihe arụla bel ketekwa na ụmụ nwoke ime ile ha la adọbụle